Ngozi dị ka onye ọ ga-abụ ya kpachara anya sef ọ chịrị ịtarị sekwu ọ na-ala gị ọ na-apịa gị m ịtarị. Must not go kill my brother. Till I met you on it. Like okay. No, get out of the okay. Okay. On a that problem. Imago. Yeah. Coded. She's not saying that she wants a favor. She says she wants someone like flavor. She wants flavor, but she's not available. Anyone like him. Exactly. So that's what she wants. Okay, na Pennsylvania, eh? Kona Philly. Yendia memo bi bo wam. Love when a flavor we born. Kedia Hameg. Got about no year. Kedia Hameg. Hanguru muko chicha wupum nilo. About flavor man again. Mbano no kwesiri ebe na-etikwa flavor na eweni aka ni oge from hey with ihe enyi. Why wa ga ifi enyi. What flavor ko sin na de go na ifi enyi na we bia. It hot. Hey. Ifi enyi. Biko kere oke mbi no ebe a no ga kere na-ekwu ihe a. It's sort of more sweep nwudu off your feet. Kedu de na chai ha say. Waga, she know me. Imara with different chop. Now okay. Na ka ngwa gozo ku ihe na-eme inwe ike just ode mmadụ gị nwere ike just darụ somebody na-erucha ha o wee laa gị ọ ga-ala gị fall in love nke overnight. Waga ka onye ala m ka nna alakwa ya o. Nna agwa gị eziokwu. Waga kifu oti nwetege waga. Waga nwetege. Obro no. Kurie gị finish. Izukere nanya ifrotu ino na ihe need Igbo ego ebighị aka because for 2 years or 3 years apabega aka. Ọbịa bụrụ nke ni na-esi ọnwụ no ihe need bụ akpagoro gị aka na iwe magoro ma love ka ọ tụrụ agụ gị first of all. Mba love adịkwa. Okay, love adịkwa. Ezigbo otu bịa na agụ gị. Ọnwụ ụdị otu ị ga-like ịla. Okay. I don't love. Maka love na-eme obi. Achọ ma ya mewa obi. I want love. Love is You've already found one. So let's talk another one. No. Can boy also. So, but on a more serious note, they say any relationship where they fuck they sweet. There's no breakup. Are they break up? I can one get water na. At least we can go on and what 10 years over here. Apo aza akwo onye ọbụla chọrọ uwe ya. Face your front can face yankem. Oh, when I do you go feed a handle ta at this age. In a threatening. Give him ta. Senior engine. Oh my God, boss. Give him ta. Mbodonya bro. Mbananya. Imana ihe ndị mmadụ na-efu afọ iru na mmadụ gbagote na age afọ iru na onwe onye ha ma na onwe ndị nọ na age page anyị feel na ha nweta gị ihe ọkpa. Mba nke bụ eziokwu ama m na ụdị mmadụ ga-abụrụ tata ka eji esi ụdị mmadụ gị because ike onye a ga-agba ọsọ laga ọtọ o nwere ebe laga ọtọ umeju na-ala gị ya na umeju steady ebe ọ na-adị gị mma na-enye gị ya steady continuously with a cool rhythm ọ na-agụ ka blues. She wants the AMG this the Viper. The Lamborghini Viper. Ojakwa pụta eji nwe nye gị ya atụrụ arụ laga ọtọ ihe ị na-akọ.
ọka dị ka ọkụ aka mọda na ebi ego okwe ọhịa ị na-ede ebi ego Nwaga ya ọta. aghọtara m ọ dị ga agresiv ebi ego okwe na ọnwa ya akara gị ọtụ ịlalụ ụla alaga gị ọtụ ịlalụ ụlọ ọfụma alụ ụla 8 hours or 10 hours Nwaga ọyị iche. itete ikene ya ekene si ya thank you Nwaga ọyị iche. Ọyị iche. Nwaga mkpụrụ nwe ndị bụ na ị na-etiru na ị ga-eme. Efere ihe ị na-esi ọnwa a ga-agbalị gị ka akamụ gbalie gị agbalị enu ịyọrisi ọkwa ịpịta Nwaga kpọta ndị nọ na comment section mmiri gara apụta gị na-arụ adị too much Nwaga ka ama na onwe onye ahụ echuzu na ama na onwe onye ahụ kere ke bụ na ị na-esi ọnwụ ịhapụ ngozi je na-eri ya a sịkwa m ihe ọ na-alachara ọnụ up and down this lady ọ nwere na-ajụ gị you get nyash what I'm ready for her. She got big ass, okay? They don't know. Don't confidence. Yeah, confidence in this week. The conversation is so funny to me. Hey, nne. Oh, go kwande Ndigbaoto. So nne inwe nnukwu ike. Na-ekwe na ife anyị. Nne inwe nnukwu ike. Nne need like sensational auto. Do not do no 360 for them. That's what they want. Nne. 360. I remember 360. Any day like sensational auto. I get in I like auto in Nuela, coalition allowed to take his like. Mban keke yes, citizen where you might have this one. Cake is like okay, Alien first of all. Okay, Alien. I will have a nyawatu. Okay, Alien is wake. Ọbụkwa ka ihe emetizi echere akwa gị gba ọsọ. Ọkwefe ihe na-esi ọnwụ ekuru onye down. Onye na-agba ọsọ ị na-threaten ndị mmadụ threaten a na-atụ nwaanyị ike threaten maka amamife nwe. Nsị gị na-atụ nwaanyị ike ugwu egwu ọ ga-arị onwe enu akpọtuo. Nsị gị na amamife nwe waga amamife nji. Akpọtuo gị kwasịgo enu kere ihe waga amamife nji. Waga amamife nji. Nanya, boys nọ na comment section I confirm this lady go sweet. How we say how bogote fa ka enenenu. They say this lady go sweet. You live Ngozi they enjoy. No wonder. Every time she go dey smile. See all the smile on her face. Waka, I'm always smiling because I always traveling places. So no, you always coming. That's why. In Anyoba Stadium. Oh, yeah, he said, see, this is what I'm talking about. Everybody have choices. This guy said, I prefer her over Ngozi, which is good because everybody have different choices. You can choose whatever you want. So that's what she's doing. Right? That's the thing. But exactly. I'm saying since we need something, we need something to happen very soon for her. See, you see the way she is now. You don't want her to be smiling full network like you. She's smiling, but her smiling is not reaching full network. Because cobwebs, Allah, this lady is about to Allah is about to feel really tough, man. She knows that I enjoy myself now. Allah is even in Africa, you cobweb, you conji, yeah, conji, hey, gotta see any. This guy said, Ngozi no go sweet. Nanya. Ọbụ maka Ngozi dị ka onye ụlụ anyị. Ngozi dị ka onye ọ ga-abụ akpachara anya sef ọ chịrị ịtarị sekwu. Ọ na-ala gị ọ na-apịa gị m ịtarị. Must not go kill my brother. I will finish him before he knows it. Don't let him be.
Mbobo hey for don't press winning go sweet pa mbo na afi memmo. Obo ma well this winner. Ihe winning need bụ ọkwete just kuku du onye apia agwụ. Ebe na nwe space ebe ọ na ma mgbanwe ọsọ kọna ya kọna. Ihe happen ebe space dị ka ọgba ọsọ kọna dị ya wee sie oh god sie ọma mgba ọsọ ọ na-eme ka ọgba ọsọ ikidie de arụgbacha anya kedu ife ọ bụ Waga nwa nwoke na-agba ị na-ewegote ebe a gbote nwoke ka na-ere anya nna try iwegote nwoke nwere onye na-ekwe apụta biko tie na request yo lego da na Instagram biko tie na request na okekpi kere ebe ọ na-adịwa gị mma ị ga feel comfortable you know like ijebe mmadụ ka ị ga like na be gị. Boo, I will talk. Follow me, okay, and DM me, okay, Boo. I gotta go watch my show. Waga, I love you. I will see you later. Okay. Ngwa open onwe gị na. Open onwe gị na ị nọ ọfụma. No wonder you smile all the time. No wonder. Yeah, kesi hapụ nwoke m na-eri. Iwe mmanụ ka isi. Ọkwa nwe ọ dị ka onwe ụmụnne onye nwere nwanne nwoke. Yeah, you want nwanne nwoke Ngozi. Bye, Waga. If this is the person, your brother, man. You're a stingy lady. Waga. But I remember when you working on what is the news on Camuan. Check on all the Gandin can't hang it hang. But the edge go sweet. Obama winnie the man. The edge go sweet. Check on Boba Tanya. Na akọwakwa m ka ihe na-eri ọfụma imago ọ ga-adị na like onye dị oji ọ ga-adị to blood Waga enwere ha Waga ịbịakwa Waga chịkọrọ onye ọzọ nụ nsogbu Waga chịkọrọ onye ọzọ onwe ego dị mere iche onweghị o mekwa mgbe ọ dịkwa mma nwoke n'eziokwu ma ọkwa ga eziokwu nwoke dị mma nwoke dị ụtọ bete o nwere ife nnidi o nwere ife nnidi it's okay anwe ndị mmadụ mana Winnie tọrọ ụtọ yes we know you know onye ọ ga-eruzi ndị anyị nna arị kere ebe unu nọ come along ọ bụ kịta ha abịaba ọ ike na-afụ mba ha ma mbịa mgbe epuru ha kwesịrị ịbịa kịta biko oke mkpipụta request na nwata nwaanyị anakwa Waga nwere onye na-ebe a ka nlitua because ihe ji gbogote bụ ka m fụ Wagaji anya ka iji nwa ya ekwu akwa anyị nọ n'obodo kpọgote nwoke okay atọ ọnụ m atọ awa ka mma ajụ ka efe ịchọ kpọgote nwoke mgbado Waga sị ma na-atụ nwaanyị uke ukwu egwu ọ ya ga-arị onwe ya elu akwatuo ya na amagoro ya enu na ka eji wee akwa enyi ya Waga onye adịkwa mma ya tago I'm what put in comment section could not from What happened comment section? All the norm. Okay. I beg God, Jabez. I didn't make anything. Comment section out there. Okay, beg I can work at Jabez. I force him here. Oh, no, none of ban. Madam, I force the yeah, no, because about Jabez. Then, and I see a second. I ain't got it no man no. Well, I want to feel like him and I feel like him. But I no ya daba.
akwa ka ndị si na like ka isi ekwu onwe ya dị ka ekwuru ekwu yerewo nna like nna ekwube onwe see his wife took him off kedu na ihe ọ dị his wife took him off nene ya ka ọ pụtara na ifuru ya live and clear. Mgbe niile ifu ya ka afọ a ngwache wepụ onwe gị ka nchekwa gị again wepụ onwe gị iwepụ onwe gị tinyekwa request again nwaanyị wepụrụ onwe ya yes na nna afụ gị na ọ na-echite azụ a sị na nwunye gị wepụrụ gị nwunye onye afọ ndị ụwa siri ike awụọ gị pin ozugbo maka na a sị na ọ dị mma so ke location first of all waga anọkwa mfa anọ m Jakarta ifugo problem so she will have to lacha ile ka ọ ga-alacha ile ka ọ ga-end up ịlacha onwe ya ọ ga-eme nwa about it Jakarta adịghị bad just ejide ya n'ụsọ nwayọ calm all down anọ m ka ọ tụrụ ọnọ Jakarta ejikọ mmanụ ịrụbe ya ọrụgo ya rie ọ sị Jakarta na kamera down if you can come down why not I can wow enwe good time you understand Jakarta tara aka nsogbu adịrị mana o nwere ihe mere at least aka ga-akpa onye nke anya m jos banye ejikwa na ife ha chịkwa na ife emezigo waga akwasị ya n'ọhịa kere mgbe anyị edebe mba achọgoro m onye anyị agbasigoro ọhịa mgbe ị ga-abịanwu you understand amaghị eme ihe dị na ya you understand ị ga-abịa ịbịazi ọ dị gị mma ka continue amazie how far way forward na-enekwa anya ọnwụgokwa some ladies debere his scooter ndị ga-agba speed agba speed ama m na-ezitere gị aka because ama ihe nna akọ and ọ chabara m n'anya onye achabara m n'anya eziokwu akwa nkwete ọ bata sef ahụ meche njigodo onwe ihe dị ka mmadụ ikwu eziokwu alaghị m onye na-ekwu eziokwu aghọtara m ikwuru eziokwu ihe nke a wutekwa m mana ọ nọghọ nso Jakarta enwere ya mee aka ga-akpanwu na fon o wutere all my man enwere ka achọgoro onye ọzọ ụzọ eteka ndị na-asị she don wet already I don't wet no be lie I wet eziokwu ka m na-ekwu the guy say ọ chaba m anya di fen na achọwaga but oweje nọ na Jakarta ezi eteka I'm sorry ka achọbake na onye ọzọ o nwere na-asị get take flight go there ọ dị iji ọ n'ọnụ
take Aya risk. ota. Anaghịzi take risk. Aya ota. But a ga-emenwukwu ya, ọ dịkwa possible, a na-emekwu ya A na-eme bet ịmago ịma oge ịchọ na ịkwesị ịghọtago dị nna akọ. Ịghọtago. Oge ịkwesị ịghọta ihe nna akọ. uche m dị a na-anọ. Uche m dị a. Ịghọtago ihe na-ewutere m gị na-abụ nke ba aga anya. Ọ ba m anya. Ọ gbajikwa m anya o. Ọ ba m gwogwo waga. Hey. Okay, don't give up. I didn't move go to America. I know onye abụ onye ga-ejide nwunye lapụ go da agwa na. Hey, waga ị nego di anya. Waga amam na for ifefu. Waga for ifefu. Okay. Aga ọ bụ na ifuru ifefu ya aghọta. Okay. Iwe egori ozugbo. Waga nwere ifefu. Ezo ebe nọ kwa ọkwụrụ ọtọ. Ife ahụ egosigo m ife ọ bụ. Eziokwu. Ewelugo m anya ime mmụọ nyochaa ya wee fụ na onye screen. ụdị ife nna eri. Onye na-azụ ebe ọ nọ na Amerịka ka ọ nọ. Onye okopi ọbụla na Amerịka ọ Senegal Canada sef. Canada sef dị oke. Canada nwere ike ịgafeta. Wakana dị ọdị oke. Wakana ọ na-azụ ebe a enwe ike ije mbọsị abatakwa mbọsị a. Anọ nso na Canada. Ọ bụ na Canada ka this my man nọ na okwu ọgwụ be. Ịnụ na ya ọgwa mma akọzi ahụ ndị ngwangwazie gị nụ ife m detezi. Ọtago. O nwere oke mkpi na-ede ide Canada. Biko kedu onye dị mma ga-achabalụ m this sweet lady n'anya ka nke n'ọnụ aṅụ. Ọnụ ama njọs nọrọ n'ọtọgbọ for nothing. Achụchụ n'ọnụ nka. Nwa nkwa lips o. Nsị gị ka achụchụke n'ọnụ a. Nke n'ọnụ. Mela nwa nwere lips. Inidi ịgwa m kwakwa ka m na-agwa gị ha. Nene lips. Nene lips nwanụ. Alacha nwa. Ịmana ebe ị nọ na anyị nidigoro ike ebu ụzọ mee gị masaji. Akụrisie ya. Akụrisie gị nụ. Akụrisie gị in pieces. N'anya ịhapụkwana oke mkpi anụ dakịta. Anyhow. Ụzọ ete ka waga ịmara ndị a na-anọ Jakarta onwe ike waga lapụkene waga enyi dị agwa nke n'ife nchọ ịmara onwe ka ọ esi gụọ m otu a mgbọ ya si ya nna anyị ya sị na ọ ya si ya ka anyị nwee two aside anyị nwekwa two aside ịghọta ebe nna eche mere onye anụ Jakarta ọ ịfụcha ọ dịbakwa na Jakarta achọ m ya akpa asị ma ịghọta ebe nna eje. Onye si ife onye asị m ihe onye ọgwụ amasị m waga last winning a fine girl. Yes. Yes. See, men na-ahụ. Don't get me wrong. Enwegokwa ndị ji gbọ ncha n'abalị ahụ. Don't feel offended though. Igosi ọkwa itrisi gbara enwego onye ji gbọ ncha n'abalị ahụ. Ndị people ji amụ n'aka na-ekwu ya chọ teta ị na-ekwu ya. Waga eri do mo eji ma agba ncha eri ji mo onye mụ na ya na-agbakọ ncha. Mbọ ọ ka ihe ghọta na ọ bụrụ na agụba dịrọ nkọ. Ihetego na last na nwa dị mma nọ kezi gị fe ya eme kezi ka ga-esi hapụ nwa ka nwa na ọrụ tu a na-erost. Kedu ndị oke mkpi n'ebe a? Waga ife emekwa m n'abalị ahụ. Nwere ife mebie nke n'abalị ahụ. Nke bịara abịa je na ọ na Jakarta. I can't sleep. Go na hi. Ndị na-asị she go sweet. Yes, she go sweet. Ọ bụ ma nke ahụ. Ihe bụ ihe nwoke na-eti na prayer point. Nweta nnọọ ụdị. Go different chọrọ je nọrọ nkwa ebe ọrụ Jakarta. Onye nke a si ma Amsterdam ị ka na-ewetara aka. Can she come to China? Not ever talaka. Hey. I like Puna Jakarta, na China, also. China. We go battle my sister saying America. Hey. Tweet in the middle. Hey. Yeah? Ona banabanya do a day every in a bomb. China. Oh, yes, I'm in Delaware. Delaware. Because Delaware, I go to touch because Delaware put request,
Ka agba ya touch. Come to Germany. Okay, see about Germany. UAE. UK. Or darkness. Adama afọ now. Hello. Ira What yokono. Adama afọ now? But I go back on yokono. Mama away. Hello. Can she come to Canada? Onya de ko bathroom mo. Sorry. Onya no ko restroom. Mbonya. Oh, he have one of those people ngwago. Onya hapo onya ebe ọ nọ eteka. Mgbe ọ prefer iji wee gbọchara n'abalị. Igbogo ọ kada anya na lips o were ya na-atụtụrụ. Hello. Onye ka ngana? Akpọ m Selin. Biko wepụta iru n'aibu. Yeah. I need winning sweet baby. Because you need the winning unlock. Who not tell you? If a shy guy, yeah, web deal if a shy guy. But I can be come quack. Why can I get married? Come quack, I hear your job. Make question, you get near your child. Yeah, I come out like you with one man. At least I win one option. Win, I want to go when. No good work. I don't see a don't worry. Win, I want to go when. And he hot or I drop one. Get all the Google ego. I talk was it. You know, I will get. I know will get. Yeah, in there. Mani ha ka winning Moriamo. Carry forward. Any girl in Florida, DM me. On that. Nana Habana. Wahania. On that. Put on nine or could Jelline or cook. Don't worry. Ka win area onion. Winnie to one if Comary Hana Webtaliana. I am in Yankee, short time available. I guess I go knock you 6 hours. Jesus. No one will find you. Oh, cookie coluna bania. And I know who in an abamba near what a mother or quagga jaja on your What the network on Adroma. Oh, What he can ọ dị ka mmalite onwere ndị ji okwu ebe a mbọsị ọzọ. Ihe iji nwanyị ekwu winning dị mma chara winning chara just for winning na onwe chi ịkpọnye gị and there he goes winning ị ga-enweta mmadụ ị ga-enweta